Ndewonu ndị be anyị abịakwa m ọzọ ka anyị nọrịa na masị nke onye chi ya zele. Ana m ekene nwoke na-ekene nwaanyị na-asị na ọ ga-adịla anyị niile na mma. Ibe nji maka ya bịa tata bụ ka anyị kpakọrịta maka asụsụ be anyị a na-akpọ vernacular na ụlọ akwụkwọ dị iche iche n'ala Igbo. Nke ka mkpa bụ ụlọ akwụkwọ ndị obere a na-akpọ praịmarị na sekọndịrị ewele oyibo English wee na-akụziri Igbo, a na-akpọzi asụsụ anyị vernacular. Ịghọtago? Wee na-asị ka njụọ ndị nkụzi anyị ma aka na-eme nyanwụ iwe maka ọ misteki ka ọ bụ ndị Ministry of Education anyị n'ala Igbo ma anyị ka na-akọnyaba akọ maka echetara m mgbe a kụziri anyị eji wee kụziri anyị ịbịagodo izizi n'ụlọ akwụkwọ anyị nọgasị mgbe anyị na-eto. Ebe onye nkụzi na-akụzi Igbo ọ dịka o nwere ibe ọ pasta ihe ada enwe yara akwanyere egwu maka na ọ ga-adị ka ọ na ọ mara akwụkwọ ka ndị ọzọ. O wee bụrụ otu anyị esiri akwanyere asụsụ anyị ugwu maka o nwere ibe eji ekpọrọ ndị adị nshọ na mgbe ahụ anara akwụpụtaba ụgwọ. O nwede na-achọdịrị ime ya eme ije na klaasị ya. Ịghọtago? Wee na-asị ka nshọkụ ọba ka nshọkụ ka na ndị aka na-eme ibe a ma ọ bụ na aka na-eme ya maka na anyị nwee ji wee kụziri ọ barala anyị ụlọ. Mgbe ahụ a na-akụziri anyị ya bụ English si anyị asụ n'Igbo n'ụlọ akwụkwọ. Ibe anyị ji ewere eme bụ iji echu nwaanyị na ịsụ oyibo anyị amara ma ọ dịkwa correct ya na iji wee de love letter okokoko iji zikwu ya wee na holiday were na-eme makwa ndị anyị bụ to ndị otu anyị eje nwere akwụkwọ na-eme ọlụ aka ma ndị na-amụ ndị na-eme trading. Ọgwụcha ibe anyị ji wee mee ijugodu ndị otu anyị kwa mechie nya bụ English ji wee fụta obodo oyibo. O nwere ezigbo ibe ha ji wee mee maka a na-akpọ ya Africa English na ọkwa ibi obodo oyibo wee mụbakwa ibidokwe n'isi wee mụbakwa nke English. Asịra m na English adịrọ mma mana ọ na-emebi iwere nne maka iwu ndị otu anyị amụchara na Lagos na be anyị ahụkwa amụrọ n'ala Igbo. Ọ bụrụ Igbo ga-ekwebe ọsụsụ ọbịa bụrụ English nwe kaba ma ibebe na-asụ. Wee na-asị na eche na mmadụ meketa ibe ọnụkata ọ chekie na ọkwụlụ negheri ya ma iwe ọ na-eme ma ọ na-aga n'iru ma ọ nwee ebe ọ ga-akpị ya aka. Anyị elugo ikpe ya aka, Ministry of Education anyị ma ndị nọ n'isi elugo ikpe ya aka ka anyị mara na nyanwụ ibe anara abala anyị ka anyị sụbaba anyị maka na ibe ahụ niile anyị gbagharicha mụnwa na onwe m ma ndị otu m mma ọkwanya bụ Igbo ka anyị na-asụ wee luo taa. Ịghọtago? So onye ka m ji wee sị ka anyị tinye ya ọnụ ka anyị chekie na nyanwụ ibe na onwe ekwe isi onye chezoro ama nna ya bukwere ebu. Ịghọtago? Maka ndị nkụzi na-akụziri ụmụaka kịta na ndị ọdụ n'aka ime ibe ka ọ dị mma uche unu dịkwu ya ebidio tata aka bidoro egbo maka na asụsụ anyị na-ana chekie na ya ọ na-anakwa n'ike n'ike. Ịghọtago? Ana m asị ka anyị nachighetekwa azụ ka anyị were ekuzibe onye nweghị agụziga n'iru olu onye na English ma Latin n'ụba ma sị sụbara ya Igbo si were Igbo kụzibe. Ịghọtago? Na ọ bụrụ abịa na-apọnishi nwatakịrị na ọ na-asụ bebe ka ezi ka a ga-esi ma eche na onye nkụzi sọpozu ịkụzi akụzi mụnwa aghọtakwa iwe na-emeni bikonu ka echenji nyanwụ iwe si wofu aka enwe n'obe na ọdụ ka aka mmadụ. Ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu onye nweta ozi ya atụsa ka oluo ndị ọdụ n'aka Ịghọtago? Kaba mala ọnwa ibe a na-eme ka emebe ozugbo na ibe na-emebi. Ịghọtago? Ngwarị biko tụsaa na ozi ya tinyela anyị aka n'ibe anyị na-eme. Ngwa ọ ga-adịnụ. Bye bye.